Hello everyone, I am Nomso and Abụ m Amarachi. And we are from Igbo Biri. Starting from today, henceforth, we'll be bringing you Igbo word for the day. So our Igbo word for today is Mpako. Which translates to arrogance. Mpako bụ mmadụ iwego onwe ya elu, mmadụ idebe aka n'ebe ọ ma na o rughị. Ya bụ, ụmụnne m, ka anyị jiri nwayọọ ka ofe rara ala wee zuoro anyị nri. Ahịrịokwu nke mbụ: mpako abụghị ezigbo ihe. Nke abụọ: Emeka bụ onye mpako. So every day we're bringing you new words. So try and follow us for new words with explanations, definitions, and please make sure you share this with everyone who you know needs to improve on his or her Igbo language skill. Ma nyerekwa anyị aka mee ka ozi a gbasaa site n'ọwụwa anyanwụ wee gaa n'ụwa niile gbaa gburugburu. Daalụ, ka emesịa. There, one.